ụmụnne m ndị Igbo ekelele m ọnụ ele otu a na ọrịa ihe ọma memere ọnụ o biko akawụkwa m nwunye ọnụ nwoke maazị Okechukwu Iwala Regemeza nwa ndị ụmụndụba biko enwere ihe m chọrọ nsọ ka m bịa m gwa ọnụ gwa ụmụ Igbo akwa ọnụ ma n'ụwa na anyị nọ n'ime na ụmụ Igbo pụrụ ise n'elu ụwa biko ị hụrụ mbọ ọnụ ụmụ nwaanyị Igbo na-agba taa ka ha nwee ike ime iwuli ikikere n'aka ụmụ nwoke mbọ na ọtụtụ ụmụ nwaanyị Igbo na-agba ndị ọbụla anọ ha ihe na-ekwodo awụ apụta na platform ọbụla anọ ị ga-ahụ onye ga-ede does a man has any right to beat his wife? Does a man has any right to cheat on his wife? Ihe na-ekwu ihe na-akpa agba mbọ na-akpa ike wu ihe a ga-eme ka eme ka ikikere ụmụ nwoke luo ala ka ọ wee na ụmụ nwaanyị na-achị ụwa onye ọbụla mara ihe dị mma ya eme ya mana ihe m kwuru nga na-ekwu ụsọ ụmụ nwoke ọ na-ekwekwele ihe eme maka ihe eme ala Igbo emebiele marakwa na a na-asị na ala nga nwaanyị wee eze ala nga ahụ emebiele ọwụdị m kwuru ya ọkwa ndị okenye eme anyị kwuru ya ụmụ nwaanyị dị ka oke osimiri gị nye ha otu steepụ ha eti ihe steepụ anọ ya wụ ise ụmụ nwaanyị gị nye ha ala ha ewere allowance onye ọla ga-emekwa ihe m na-asị ndị Igbo si eme ofege kọndọktọ ya efegburu onwe ya n'aka ị hụrụ mbọ na ụmụ nwaanyị na-agba ana m ahụ ebe ọtụtụ ụmụ nwoke apụta na nga agbakọ ụmụ nwaanyị maliwe ele ha kwuo ọnụ gbaragbara ihe ndị bekee na-akpọ intimidation akọghị ụmụ nwoke ozugbo ụmụ nwoke ebido kwuferiwe na-akwado ihe a na-ekwu ka akpọ ha onye ọma ka a na-eme ha ị na-eme agụmachọ ka imene m ụda agụmasị gị mene m kamera dan agịdị m asị gị mene m kamera dan agịdị m asị gị na-ịga ma nkọwala gị m chọọ onye tọrọ ihe m ji aka mee ya impọt apaka ya ka saidin udelivala m ya nga m chọrọ m gara ihe ya enwedị ihe ga-eme m ụdị ị ga-eji eme m intimideti ka m kwado gị ma n'ihe ọjọọ na-eme adịka nwaanyị wụ ashị igide mmeli m ihe ya mere ụmụ nwoke ọ na-ekwewulu ihe ụmụ nwaanyị na-eji eme ọ na intimideti ọ na-ekwewulu ya maka ihe eme ọnụ ga-atagbu onwe ọnụ n'ahụ awụrụ ma onye re ka m ụda afọ fụọla m ole ụda agụkwara m afọ ole akaala m agwụọla mpa oburu oge na mgbo mpa rejistad mpa awụgole mpa oredi oburu oge m gbujie dị ọfishal rejistad mpa ya mere enwedị ihe ọwụla awụ ihe a ga-asị ị ga-eji emegharị m anya ụmụ nwoke ka m na-agwa ọnụ ụmụ Igbo biko onye ọwụla lejie anya ọ na-ekwuli ihe eme maka ihe eme ọ ga-awụ ihe na onye mkpumkpu kwuru onye mkpumkpu gara ize daa dasị o wurukwa ema wuru ala ọ ga-ewuru ọnụ ụmụ okorobịa oda amadụ m otu ọnụ garị ọdịnihu garị ma ọ nụkwe ụmụ nwaanyị were ike na-achọ ime n'aka ụmụ nwoke ihe ọma memere